Member ndị represent Isiala Ngwa North, Isiala Ngwa South Federal Constituency na the National Assembly. I am bụ Honorable Darlington Nwokocha. Adịkwa m ịkpọtụrụ the Commissioner for Youth Development, Comrade Ikeanyata Ọnwụ, coordinator anyị n'Isiala Ngwa South bụ Honorable Patrick Ọnwụka, osote leader anyị nọ ngana mbụ Honorable Chief Erendo, mara akpọtara chairman of our party, ma gbakwasị ụkwụ na ndị nọ si nwee leaders anyị wee ndị ụmụ ọbara ilu na-abịalanụ. Ma ọ bụ otu ha gakwara mee ka wee ndị ụfọdụ gara ịka gboo wee m si ekwu ya mbụ nna mara ndị ụmụ ọba ndị gbara mma ahụ. Ekwubara m okwu ahụ la mara ndị ụmụ ọba ma nkọrọra wee enyi ọ bụ uwe nkọrọra m. Otu mmadụ m fụtara nga na na-ekwu okwu ya sị m anyị lawa ọdọ ma anyị rota ndị ụmụ ọba ahụ nwụrụ m site ngere la-agbalịala m ike m la kegbu onye kọtara ndị ka ma ọ bụ ọ ga-abụ in law he put a character of somebody in issue or the incumbent on that person to join issues with you. Lawyers nọ nga nke kọtara m na-ekwu isi na ịbụ ezigbo mmadụ in the course of the evidence a ga-aga iji ezigbo mmadụ na-ebe contradict ya the fact that na-ebughị ezigbo mmadụ. So when ikwu okwu ya mbụ onye sịra m erotafụ ndị ụmụ ọba mpịara mmeta site enwere m SAs n'ọfịs m onye ụmụ ọba nkwụla ya egwela m onye ụmụ ọba ọ bụ one of my SAs. Ahapụ ka ahụ ana m ịkwụ 45 liaison officers n'Isiala Ngwa South ụgwọ ọnwa. Ụmụ ọba nwere anọ, ụmụ ọba nwere anọ nwere ndị nwa m na-ekwu onye nchọma akpọwa aha wee nna nna unu gwara aka unu gba onwe unu report mụnụ nọ ngana were na aka unu gbawa onwe unu report nna nna unu ndị anọ. Ọ fọrọ otu mmadụ mama ji ya nọ ya adịwa anọ. Ọ bụkwa ụmụ ọba mbụ ụlọ mbụ m rụrụ onye adịghị ụtọ ọnụ ya ọ bụrụ ụmụ ọba mbụ na o bidoro asị n'oge abụ otu aka ahụ nwaanyị ebere ka ide dị ya nwa ọnụ n'otu na nwa anyị gara gara kemgbe a unu dịkwa n'ime di ụmụ ọdọ ga-aga ịnụ otu olu ụmụ ọba ga ebe ala bekee abịakwara m ụmụ ọba on several occasions. In 2017 ebutara m unu fertilizer. In 2018 ebutara m unu fertilizer. Ọ bụghị eziokwu nwa agbọghọ mbụ na onye mere akpọ chairman m pụtara agakwara m ikwu okwu a masị ụlọ pararipụle na-agbalịara m otu nwere ike gboo na ọdọkwa Chineke gị mere anyị ebere na anyị ga-emetacha ya. Ndị nkwuru okwu ekwuola okwu ụka nọ n'aka pụtachara onwe niile ka mbụ na onye lọgata akụ ha na-eke yetakwala okezie yetakwala TA yetakwala Honorable Darlington na ogweke mbụ nwaka obodo. Ma a sịrị anyị ga-ego ugboro abụọ, ọ bụghị ya. Ke ndị ịtụ ụjọ ma adị m iche echiche gboo unu gee m ntị, ma ndị ete echiche adị m iche echiche gboo. Life nga dị Buharific. Life anyị nga dị Buharific. Unu nchọba enye unu aha ọdọ for it. Cruel, nasty, brutish. Ọnọdụ anyị nga-abụ nwere ike ijide eche echiche site onye nọ ebe eye ma unu atụfụfụ ya. Ọ fọrọ 9 days, ọ fọrọ 9 days, ya bụ 16th, ma achụlapụ ya daụra, ma achụlapụ ya daụra. Aha Naijiria mbụ mmịọ kọkọ mmịọ. Bi n'iko bie ekpere bie Ọbasi emeta ya na ebere, emeta ya na nwanne nke na nọ APC lọbụghị m si atụrụ ya. Ana m egwu unu, adịghị m ikpe politics. Agara m iche echiche wee m dị iche mbụ nwere na ọ dịla onye ọbụla ahụzuola ya anya na anyị tagwu ya ahụhụ ma onye alarị ọdọ ma adarị anyị. Onye ọbụla nọ ngana ma ndị kele anọ ya nna mbụga egwere ikpere kele ala adịnwe Chineke apụghị ime. Ọ gwara m lọbịa nje power na ya gwara m lọbịa nje nye power anyị ndị si ya enyela Buhari ọdọ onye ya ọdọ ndị mmadụ ga-eta ahụhụ. Agwala m mgbe na ọ ga-akwa mma ndị na-adịkwaghị banyetara okpuru agada ogbe anyị ihe titakwara okpuru agada gboo site adị onye nga ileta anyị adị ndị were alịkwaghị banyetara okpuru agada aga ime ndị achọm anwụtala achọ mgbe ọkụkọ na-adị ọkụkọ mgbe ị chọrọ ijide ọkụkọ n'ime abalị o ji etife mkpu otu ugbo ọ gasite m odekọrọ ndị ka ọ bụrụ enwe anya anụ anọ mmadụ adị unu chụfu onye ka tụọrọ na Atiku ọ ga-ede anya. Amara m na epụrụ eme ihe niile, amara m na adịghị egbochi nzube nke site.